Kụjisi ụkwụ. Kụjisi ụkwụ. Kụjisi aka. Kụjisi aka. Kụkwasị ọnụ. Kụkwasị ọnụ. Ị ga-akụpụsị eze. Lee gị ga-akụpụsị eze. Mgbe ị na-aga n'ụlọ nwanyị nwere di, nwere di, di ya bịa. Ị ga-esi na window. Mama Nkechi esozina m n'azụ. Esozina. Mama Nkechi esozina m n'azụ, ọwụ naanị m tụwara nwa gị ime. Mmadụ pụtara hie lechaa barrister anya si na o nwere afọ. Barrister, we are here for you. Chefuo na as a big man na inwe afọ. Ego ị nwere enweghị isi. Bible si out of their belly flows rivers of ịgwọ ụra. The only challenge nwunye onye nwoke di ya nwe afọ na-enwe Ekwekwala ka di gị bụ ụzọ lakpuo. Maka barrister bụrụ gị ụzọ hiwe ụra. Nwaanyị ọma, ị ga-ehikwa, ị ga-eme night vigil. Because once ọ kụrụ 9, Gị bịa hụla generator ka a na-ahụ. Nwoke asụwa. Ọ seta aka 9:30, ọ kụọ 10 on the dot. Ma ọ taala azụ, ya bịa tawa azụ na arụ. Now ebe marriage ga-anọgwu gị ike bụ oshi dị gị n'ọnụ na-apụ. Shi ala ike na-apụ. You know something like Room niile eshie. Mana Nwachukwu anyị ji solution bịa. Lee ya ka esi ahụ. Ị ma na this thing, Dr. Igwe na-enwekwa ọgwụ ya. Lee The, ọgwụ ya. the best way to treat is snoring. Nọọsụ, ịhụ pillow ahụ ji tụkwasị isi. Pillow ahụ o ji na-ehi ụra. Nafta ya pillow ahụ. Were ya tụkwasị ya n'isi. Tụkwuru ya dị n'elu isi. For one hour. After one hour, Ị ga-anụ the last sound. Bible kpọrọ sound enwere onwe. Ihe ga-anụ Ọ bụrụ ọnwụ. Ọnwụ. Ọnwụ, etikwala mkpu. Etila mkpu, chọọ ndị barbing salon. Iti mkpu, ndị ya ga-amara gwa gburu di gị. N'ụtụtụ 8 o'clock. Chọọ ndị barber salon ka a kpụọ gị isi, kpụọ gị. Akpụcha gị isi, agba gị spray. Ka ị pụtaziela. Ebe ụlọ a na-eme jogging. Agba ọsọ ebe a, soro ndị gbugbara di ha gbawa ọsọ. Now, barrister, anyị ga na-eme obere obere. We are going to give you a special number, one of them. Barrister, onwe onye ọzọ ga-perform, ọgwa nwe ọzọ, anyị ga-anọ here 4 hours. Ị kpọpụtara m na hotel by 8 o'clock. By 8, mana perform by Married men. Oh, pride. Oh, for On pride. No way for pride, barrister, who you? Now, barrister, yeah, one of your favorite joke. Ebe ọbụla ị hụrụ anyị, ị na-asa anyị na-ere gị joke a. Ọmọ bụ isi, ọmọ bụ ịga buru afọ bụ isi. Ekpere gị nkwa ndị ohi bịara n'ụlọ gị. As a man nwa afọ, kpewe ekpere ndị ochie abịala na Ndị ohi bịara n'ụlọ gị, sị everybody lie down. Ị bịa makpuru. Dutoro afọ gị nọ n'ihu, isi gị agaghị emetụ na akpa gị agaghị emetụ. Ha abịa shi n'ọkpa see gị ka krosa.